anyị na-ekwu tata bụ maka ihe iyi ndụ egwu na-emegasị n'ọwụwa anyanwụ Naijiria, nke bụ anyị kpọpụtara ụfọdụ n'ime ha, ma igbu mmadụ, ma ịgba akụnụba ọkụ, ma imebisi akụnụba ndị mmadụ, ọtụtụ ihe. A na-egbu ndị ụkọchukwu, a na-akwụsị ụmụ akwụkwọ ịga ka ihe m na-akpọ ya, a na-akwụsị ụmụ akwụkwọ ịga lee ule ha dịka ha si kwesị ile. A na-akwụsị ndị mmadụ nwelu mkpa, ma ndị na-aya ahụ, dịka ugbu a na-enwere onye ọbụla chọrọ isi Anambra wolu gaba ihe dịka Abuja, dịka ya bụ na ihe metụtalụ na ahụ esicha mmadụ ike, a na-agba ọsọ ebulu onye anwa gaa ụlọọgwụ dị agha, ọ ga-afịara inweta ụgbọala ga-ebu onye anwa. Ọzọ wolu bụrụ na ma ego a na-ele mmanụ agbịdị, ma ego a na-akwụ maka ndị na-eje eme njem ụgbọala, ihe a niile etinyesisịrị ọnụ ọkankụ n'ọwụwa anyanwụ. Ọ naghị eme ebe ndị ọzọ. Dịka m si kọwaa, ịnọrọ Ọnịcha, ihe kewara Ọnịcha na Asaba bụ mmiri, mana ugbu a ihe kewara Ọnịcha na Asaba ka mmiri, ma ego a na-akwụ n'ụgwọ ụlọ, ma ego a na-akwụ na ụgbọala, ma ego na ị ga-egote mmanụ agbịdị na ebe a na-ele ya, nke bekee na-akpọ filling station. Ma mmadụ inwe ohere ịgagharị n'ụbọchị Mọnde, ịnọ na Asaba ị ga na-agagharị nwee gbasara gị, ma ịbata Ọnịcha eberi na-adịrị mkpọchi. Ọ ya mere anyị ji sị ka anyị tinye ọnụ ya bụ okwu. Ndị m na ha na-ekwugwu okwu, Emma Bolingo ekwuola okwu, FCC Jones onye jibu okwu n'ọnụ tupu anyị napụ ya okwu, mana anyị ga-atụgharị gaa ebe Emma Bolingo nọ. Emma Bolingo, dịka ihe a, ọtụtụ ndị be anyị bụ ịpụta jụọ ha sị ha ọ gịnị na-eme, ha sị gị na ihe a na-eme si esighị ndị be anyị n'aka, na o si esi ndị na-eme ya si esi na-eme ya. Kedu ihe iche maka atụmatụ anwa na ndị na-eme ihe a si esi? Ana ọzọ bụrụ ya bụ na ndị na-egbu isi mmadụ n'ọwụwa anyanwụ abụghị ndị ọwụwa anyanwụ. Ndị ọwụwa anyanwụ kwesịrị na-akwado ogbu mmadụ anwa a na-egbu na be ha, dịka anyị na-anụ ndị mmadụ na soshal midia, ịgakwa na ndị na-ezi ozi na ihe nkata anyị na-akparịta ugbu a, ụfọdụ ndị mmadụ na-abatakwa ebe anwa sị na ihe na-eme dị ha mma n'obi. Kedu ihe iche maka nke ihe m chere na ya bụ na obi na-agbawagodo m, obi na-agbawa m, maka na enwere voice note mmadụ wepụtara, onye ebe a nọ, onye a nọ Kuwait, were sị si gbube ndị Igbo, si gbube ndị na-achị ọchịchị, si gbube ndị na-adọ ndọrọ ndọrọ ọchịchị. Onye a nọ na Kuwait wee na-ekwu ihe a n'ala Igbo, and o doro m anya na onye ha abatabeghị obodo anyị a na-akpọ Naijiria ma ala Igbo afọ 15 gara aga, since afọ 15. Ọ na-agakwa ọrụ ya, ọ na-aga ọrụ ya n'ụtụtụ, ọ hapụ ofu miniti o ji gaa ọrụ, ibe emebie, mana ọ ga-anọ na ofu rum ya wee kwuchaa ihe niile a, drọpụ ya na voice note. Ndị Igbo ewere ya pụtawa, ụmụazị na-enweghị ihe ha lụzuru ewere ya ga gbuchiwe mmadụ ibe ha. Ọ jọgburu onwe ya. Ndị a na-egbu ihe a na-asị na ha na-azọrọ onwe ha, na ha nọ onwe ha ka ha na-azọrọ. Ha nwe ọjụkwara one ndị izu, ọ bụghị sọ ha zọrọ onwe ha na mbụ. Na mbụ, onye isi Igbo bụ di m Emeka Odumegwu Ojukwu kwuru were sị na agha nke izizi ya nụrụ ya wit onwe niile, wit ihe ọ bụla gbasara ya, na mana nke bụ adịghị mma, na nke bụ enwe adịghị necessary. Na anyị ga-amụta iji nke ochie wee mụta ife. Mana kịta ife ndị ugwu ndị ọzọ emere anyị, ihe ndị obodo ọzọ emenwughị ndị Igbo ka ndị Igbo na-eme onwe ha. Ya bụ na nkọwa gị bụ na ndị na-eme ihe a niile na ọ bụ ndị ọwụwa anyanwụ ji aka ha eme ihe a. Ndị ọwụwa anyanwụ ji aka ha eme ihe a,
maka ị na-anụ ọ bụgodu nọọ ndị mba na-abịa oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na azụ dị na ngịga. Oshi anaghị eji ebe ọmụha anị. Ọ bụrụ na aka ndị Igbo adịghị ya, oshi agaghị abata be anyị. Igbu mmadụ agaghị abịa n'ala Igbo. Enwere mgbe a na-eme anụ a na-atọrị ndị mmadụ n'ala Igbo, ewere mmechaa ihe a niile kwụsị. Igbo ji aka mara ihe niile na-eme ha, mara ndị ọ bụrụ na onye ọbịa bata n'obodo gị, ị ga-ama. Ọ bụrụ na anyị nwere igwe, anyị nwere PG obodo, ndị anyị nwere onwe ha obodo nọ n'ala Igbo si na mebi na ofuru efu, mebi na onwe ha onye ma ndị nọ ebe ahụ. Ndị ọbịa nọrụ n'obodo gị, ịma ndị ọbịa ọka mma. Ihe na-eme ihe ahụ ka ị ga-esi wee bịa ịbata n'ụlọ akwụkwọ ebe ụmụazị na-agụ akwụkwọ, mebisi ihe niile ha ji agụ akwụkwọ, chụsịa ha dị ya. Otu onye si na ihe melụ eji emebi ihe ụmụ akwụkwọ bụ na dịka o si akọwa na ndị kedu otu o si kwuo okwu ya nwa na ndị gụrụ agụ, kedu ihe ndị gụrụ agụ ji nke ha gụtara eme. Ọ ya bụ onye na-ekwu onye amaghị ihe dị ihe ahụ, amaghị ihe dị ihe ahụ. Ọ ndufie ka edufiere ha, maka ọnwụ na-edufie ha edufie ha agaghị ekwu ụdị okwu ahụ. Onweghị onye Igbo gụrụ akwụkwọ ma onye agụghị akwụkwọ na-anaghị agba mbọ. Onye Igbo ọbụla bụ onye Igbo ṅụjuru mmiri ara afọ bụ nwa Igbo, bụ nwa afọ Igbo, mana n'ikekete ka ha ji eri. Onweghị ka onye Igbo ga-esi wee nọdụ. Enwere onye ndị Juu si wee nwere onwe ha. Ndị Juu si wee nwere onwe ha. Ndị Juu gwara ndị ya na ha na-adọ ndọrọ ndọrọ n'azụ oke ala si ha na ofu ndụ onye Juu worth more than 3,000 ndị ya na ha na-azụ ala. Ha na-eproteti ndị be ha ofu mkpụrụ onye ha. Ka ezi ka Igbo ga-esi na-aga ha, ọ bụrụ na ha si na ha chọrọ inwere onwe ha protect godine ndị Igbo, ha nwa defend ndị Igbo ebe ọ bụ na ndị Igbo nọ. Ha ga-eme ihe ha kwesịrị imewu oshi n'ala Igbo, na ọ bụrụ na ha chọrọ ka Igbo nwee ndị a na-azụ ihe ha mee ka oshi n'ala Igbo, ha mee ka Igbo na-arụ ọrụ na-aga ọfụma, na-eme ihe niile ọ na-aga ọfụma, na-arụ ọrụ ka Igbo na-ebi udo onwe ha, na-edozi ala Igbo. Onwe ebe a sị na ife na-emebi ebe ahụ, ha agadi ebe ahụ ga dozie ebe ahụ, bụrụ ndozi obi wee na-anabata ndị mmadụ. Ọwụ na gọọmenti steeti anaghị arụ ọrụ, ha nwe akwụdoro ndị gọọmenti ahụ si ha biko rụọ na ọrụ a, ọ dị mma, arụ ahụ ọrụ. Ọ bụrụ na ha na-eso na champion akụlụ ụlọ, na champion akụlụ ụlọ, onye Igbo nọ na Lagos anaghị eme ya advice ka onye anata n'ala Igbo bịa rụọ ihe niile ọ ga-arụ. Factory dị n'ala Igbo, ihe ebe ndị a niile a na-enweta ọrụ. Ịbịa na-asị na onye na-achị ọchịchị wee sị unu emezina, ụnụ asị ya na ọ bụ sabụ, ụnụ asị ya na o kwesịrị ịnwụ anwụ. Onye na-achị ọbịa hụhụ na ebe ihe unu na-agba mbọ ya, ọ bụghị n'ala Igbo ka ekwesịrị ije imewe. Ọ bụghị n'ala Igbo ka ekwesịrị ime ya. Enwere ebe a na-akpọ United Nation, enwere ebe a na-akpọ United Nation, enwere ebe a na-akpọ ECOWAS, enwere ebe a na-akpọ AU. Enwere ndị Igbo gbasiri ike nọ na United Kingdom, nọ na America. Ha nwee ike ime ihe ka Jews si wee mee nkefa. Ha enwe ọnụ na-ekwuru ha. Ihe a abụghị ihe eji eji ọgụ na tigbuo zọgbuo wee nweta. Ihe a bụ ihe a ga-eji akọ na uche wee nweta. Ihe a ihe a ga-ekwu ọ bụghị ihe a ga-anụsọ, ọ bụghị ihe a ga-eji wee nụ ọgụ, ọ bụghị ihe a ga-eji wee gbagbu mmadụ, ọ bụghị ihe a ga-eji wee sisi ma ndị agadi nwaanyị, ndị okenye ịga n'ahịa obodo agaghị azụ afịa. O nwekwu onye na-arịa ahụ mbọsị ahụ, ịmakwa na sit at home a na-eme na South East, mmadụ one na-anwụrụ karịrị ife ndị a, ma ndị egburu mmadụ one na-anwụrụ ka ahụ.
mba ndị nwụọ na sit at home ka nkụ maka na enwere ndị na-enwe BP today, ha nwere ike BP ha arise ya taa, ibu ha gaa ụlọ ọgwụ abụrụ problem. Ndị a na-asị na sit at home, ha enwe ha asịghị ndị nurses, ndị doctors, ndị ahụ adịghị, enwe ha ambulance ha provide, enwere any logistics ha provide iji wee convey people ka ndị mmadụ wee nwee ike ịga mkpa ha, ndị na-anwụ anwụ ha defend ndị ahụ bụ ndị Igbo. Ọ bụghị na main market ka ndị na-achụ efi nọ, ọ bụrụ na Nkwọ Nnewi ka ndị na-achụ efi nọ, ọ bụrụ na Owerri ka ndị na-achụ efi nọ, ọ bụrụ na Ariaria Aba ka ndị na-achụ efi nọ, ọ bụrụ na Ogbete Enugu ka ndị na-achụ efi nọ. Ndị na-achụ efi nọ n'ime ọhịa. Ọ bụrụ na ha enwere ebe ha si wee bata, onwero mgbe efi a na-achụ na enweghị mgbe ndị a na-achụ efi na aka ndị be anyị adịkwa ha na-ịchụ efi a, maka onweghị onye Hausa ga-abịanụ onye na-achụ efi ga-abata be anyị sị gị na ha na-achụ efi n'ọha sọsọ ha na-ele ebe ha na-ahasa efi ahụ n'ala Igbo. Ndị Igbo na-ewerekwa nke ha nwekwara partners na biznes ha. So na ndị a na-asị ọ bụrụ na unu ekweghị na nke a egbuo m ụnụ, egbuo m gị, esi na eme nke a eme nke a, onye ka ị na-emegide? Ị na-emegide onwe gị. Ị na-eji ntu na-akpọ onwe gị, na-asị onye laikiri ka ị na-akpọ onwe gị ntu, onye na-achọ ka ị kpọgbuo onwe gị na-asị anya hapụ gị aka, ọ bịa ugwu nwa na-akpọ onwe gị ntu. Ihe nke a jọgburu onwe ya. Onwe erighị ka ọ bụrụ na ndị Igbo, ọ bụrụ na awụ na ndị na-azụ ka anyị nwere onwe anyị, ha nwa ihe a ga-enwe ike ibidowo international lobby, alọbi ndị na-eme lobby, alọbie ha na United Nations, lobby enwe ndị nke kwuru ha okwu na United Nations. Onye nwere ike ịpụta, onye isi ala ya ga na United Nations mechaa kwuchie okwu ebe ahụ wee sị na sikwuolu ndị Palestinian na aka ya dị ebe ahụ. Ọ kwefuru onye isi ala anyị. Ndị a niile na-asị Igbo ya enwere onwe fa, kedu onye isi obodo, a president of a country na-asọpọtụ gị nwere ike ikwuru gị na United Nations? Mana nke a dị m ka ọdụtụ iche, maka na okwu nwere onwe bụ ama m na o metara ya, mana ịma ihe njizi na ọdụtụ iche bụ na ihe anyị na-enewaga anya ugbu a abụghị dị maka atụmatụ nwere onwe, maka atụmatụ nwere onwe nọ n'onwe ya. Ọtụtụ iwu Naijiria nakwa iwu mba ụwa niile na-ekwu na ndị mmadụ nwere ikike enwekwe ohere isi na ha achọghọzi. Nke a bụ iji ikwu ya n'ọnụ. Ikwu ya n'ọnụ abụghịzi na ị ga-enweta ya, mana ị nwere ikike dịrị gị dịka nke na-akpọ human rights si achọghịzi m. Mana ihe anyị na-ekwuzi bụ na okwu apụọla n'okwu nwere onwe, gbazia n'igbu isi ndị mmadụ n'ọwụwa anyanwụ, baezie n'iyi ndị mmadụ egwu. Mụnwa bụ onye nta akụkọ nọ ebe a kwamgbe ka mmadụ ga-asị m ana m abịa igbu unu, anyị ga-egbu unu, anyị ga-eme unu nka. Kedu ihe anyị mee dịka otu anyị na-enwe mkparịta ụka taa? Ọlụ mbụ ịjụ ajụjụ, njụọ gị ajụjụ asị na maka ajụjụ anyị jụrụ anyị ga-egbu gị. Nke mere otu okenye nwụrụ na-ajụ si unu gbuchazie anyị niile, kedu ndị ga-afọzi? Mana Maazị Jose, achọrọ m ibi ebi nọ maka na ịbụ onye osote onye isi ndị ntorobịa na ọhaneze. Ugbu a ọhaneze ndị Igbo ugbu a ọ pụtaziri na ọ dịzị ka onwe gịzi onye a na-ege ntị. So ọ dịzị ka onweghịzi onye ọbụla a na-ege ntị na ọwụwa anyanwụ anyị. Ndị na-achị bụ ndị gọvanọ kwuo okwu, onweghị onye na-ege ha ntị. Ndị IPOB bụ ndị anyị ma na ọtụtụ ndị otu ndị na-achọ nwere onwe ọha ka ndị bụ ndị kasị pụta isi ugbu a kwuo okwu, ndị isi ha kwuo okwu, nweghị na-ege ha ntị. Ndị isi IPOB apụtago kwamgbe n'izu ụka 5 maọbụ 6 gara aga ewepụta akwụkwọ sị anyị akagbuola atụmatụ n'ụlọ na ụbọchị Mọnde, anyị akagbuola ya, anyị ga-eme nke, anyị ga-akwụsị ndị mmadụ ka a ghara ị na-amanye ndị mmadụ n'ụlọ maka anyị akwadoghịzi ya. Mana onweghị na-ege ha ntị. Dịka taa bụ Mọnde, ndị nta akụkọ ya agagharịgo ọtụtụ isi obodo na ọwụwa anyanwụ. Ebe ọ bụla ị ga-afụ na ndị mmadụ mechisịrị
ọdọ ahịa ha ịfụ n'ụlọ akụ na ụfọdụ ebe mechiri emechi ekwe ndị mepelu dịka Owerri dị ka ndị mmadụ apụtatụrụ taa Ọka dị ka ndị mmadụ apụtatụrụ taa mana o nwekwara ọtụtụ ebe ka mechichakwa mana Owerri mana Ọka anwa mana Abakaliki Enugu dị ka ndị mmadụ apụtakwa taa mana ọtụtụ ebe mechiri emechi wee na-ajụ unu nwa bụ ndị nọtụ na ọchịchị ọdịnala ma ọchịchị Igbo ma ndị ọha na eze kedu ihe otu unu si afụ atụmatụ adịghị ka onweghịzi onye a na-ege ntị onweghịzi onye na-enwere ike ikwu okwu ka ege ya ntị gọvanọ onweghị gọvanọ ọ dị m ka a na-akwanyere ugwu onweghịkwanụ onye ọzọ ọ dị m ka ndị mmadụ na-ege ntị maka atụmatụ ka akwụsị ịnọdụ n'ụlọ ala ọ naghị enyere anyị aka ọ bụchaghị otu ahụ isi wee kwu ya ka o sitere ndị Igbo eyinyegwo ha egwu ndị mmadụ na-asị na IPOB bụ ụzọ ndị kacha achị n'ọha nwa ka ndị Igbo na-ege ntị enwere ihe dị iche na mmadụ gere gị ntị na ịbịara gwa mmadụ okwu oge gị ntị n'ihi na ikwuru ihe onye isi dị mma na-ekwu iwetara ikwuru okwu dị mma ige ntị ya gee gị ntị na-ege obe na iji iwere ụjọ inyere mmadụ egwu ya were ụjọ gbanaga ihe abụọ anụwa dị iche agwala m enweela m opportunity before inwe interaction like this one with ndị IPOB na Zoom before anwụchigharịa nna ha ukwu bụ Nnamdi Kanu sị ha ọ bụrụ na ụnụ ekwere m na ụnụ nwere popularity mana ọ bụrụ na ụnụ chọrọ ịma ma ụnụ nwere good leadership ndị Igbo ga-eso baanụ politics unu pụtanụ kwuo so anyị na-asọpọtụ PDP n'ihi na ndị PDP kandideti nke a si na ọ garuo na National Assembly na ọ ga-ekwu ihe ndị ahụ na gbasatara anyị atụọ vootu amara ma ụnọ dị popular ma ụnọ adịghị popular ọ bụghị ewere egbe a na-egbusi ndị mmadụ anyị nọ orubeghị ọnwa atọ maọbụ ọnwa anọ ndị a tere vidio ebe ha bepụrụ mmadụ amụ ha adịrị hapi ndị mmadụ a na-eke ya sị na ha otu ahụ ka ọ dị iwe sị ele ihe dị iche na ndị a na ihe ndị ISIS na-eme ndị a na-akpọ Islamic State because ndị ISIS na-eme ha bee mmadụ isi ha tinye na vidio ihe abụ ka e wee tinye gị ụjọ n'ahụ e wee tinye ndị nọ n'ụlọ ụjọ n'ahụ ka ha mara na ọ bụrụ na imeghị ihe ha kwuru ekwe ihe ga-eme gị anyị nwa dị otu anụwa na-apụta na-ekwu ihe ndị asa anaghị ekwu maka na anyị ele n'anya maka anyị ele n'anya ma anyị kwuru ma anyị kwuru anyị ga-anwụ anwụ ọ bụrụ na m gebe ntị ihe a na-ekpọ m na fon text message a na-esendere m sị m ka anyị ma ebe ị nọ akwa iche na ịgbalagala na Abuja anyị ma ebe fam gị na ama ebe factory gị na a ga-abịa mgbe ya bụrụ ọkụ a ga-abịa gbuo gị anyị ga-agbalaga otu a ka ha si wee mee many people even our politicians but nke bụ eziokwu na ndị ọchịchị ndị na-achị anyị emebe ihe ha kwesịrị ime ọ bụghị na ha amaghị ọ bụghị na ha achọghị ime ihe ha kwesịrị ime mana ọtụtụ n'ime ha amaghị ihe ha kwesịrị ime ha dị daft ọtụtụ n'ime ha kwa dị selfish ihe gbasara ha bụ enwekwara ihe ga-eme ha na ha nwere ndị uwe ojii na-esogharị ha ha nwere ndị agha na-esogharị ha ọka nkụ ha kpọrọ ndị ezinụlọ ha kpọpụ ha obodo oyibo ya mere ụfọdụ ihe ha kwesịrị ime ha emenwughị ya ndị bụkwanụ ndị uwe ojii ndị ọchịagha na ndị ọzọ instead of ha nwa iwere ime an intelligence driven operation chọpụta ndị na-sponsọ ndị a chọpụta the real people nọ behind this thing ndị omekome abịa gbusa ndị mmadụ lakpuo baa na kampụ ha ndị abịa nwụrụ ndị aka ha dị ọcha ndị uwe ojii amapụtasịa nwụrụ ndị aka ha dị ọcha gbagbuo ndị aka ha dị ọcha kụsasịa ihe ndị aka ha dị ọcha ọ bụghị otu ahụ ka e kwesịrị onye ndị anụwa na-eme the confidence ndị mmadụ nwere
to rise up against these criminals and terrorists who are destroying Igbo land and not diminished. Mana Maazị Jones, ndị ịma ọtụtụ onwere otu isi kwuo okwu ọ dịka onwere ndị na-atụ aka na ọ bụ ha nwa kpọmkwem bụ ihe na-eme ihe a. Kedu akaebe iji wuru na-ekwu ya bụ okwu? Ihe mere a ji nọrọ ebe a n'ugbu a bụ na ndị mmadụ ma ihe karịa ibe ha. Ndị mmadụ ma ihe too much. Ha na diplomatic akpakwala okwu aha, ikpe okwu aha ọ jọgbuola onwe ya. Mana onye ọbụla chọrọ ịgwa onwe ya eziokwu ga-echeta na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu mgbe ọ nọ London, ọ na-ekwu ya na redio, ụdị na redio broadcast ya, na-asị kwuo ndị mmadụ. Anyị ma otu ESN si wee bido, anyị ma onye pụtara na redio pụta na vidio, they are record kwuo si na emepela ESN na a ga-achụpụ isi ndị Hausa niile nọ n'ala Igbo, na ahụ ndị polisi si gbuo ha, na ahụ ndị amị si gbuo ha. Abata anyị nọsi kịta na-asị na ọ bụghị eziokwu. E nwere ihe dị iche na-esi oke si nye onye amnesty na o mere mistake na ọ iwe ka o ji wee mee ihe o mere, na esi tinye amnesty na o meghị ihe ọjọọ. Abasị onye na-ekwu nke ahụ na-anaghị ekwu eziokwu. Anyị abụghị ndị iberibe. Arụ gbaa afọ ya ghọọ omenala. Esi abụ m ozugbo nwa afọ Igbo, etolitere m n'obodo ọ ga-abụ enwere ị na-ezu ozi, ahụ na ị na-ezu ozi na-enye ndị mmadụ, na-enye ndị obodo nsogbu, akpọfee gị n'azụ ụlọ gbuo gị ka ịkwụsị inye ndị mmadụ nsogbu, ka ịkwụsị imebisi obodo. Ndị Igbo abụghị ndị na-akwado ihe ọjọọ. Ndị Igbo abụghị ndị na-asị o maka nwanne m nọ involved. It is the same thing with saying okay maka gọvanọ abụ onye be anyị ọ na-ezu ochi, si hapụ ya. Ọ bụrụ na ị ga-asị na ndị mmadụ na-egbu mmadụ na ha bụ ndị Igbo, si akatakwala ha, kedụzi the freedom ị na-fight for? What logic you have to support na ị na-fight for freedom, na ị na-fight for justice? Because ihe debere anya ebe a nọ taa bụ na ndị chịrị ndị ọchịchị, ndị politics, ndị gọvanọ, ndị sinetọ, ndị House of Reps, ndị president, ndị vice president emeghe ihe ha kwesịrị ime. Ego ha kwesịrị iji dozie obodo ha rie ya n'ọnụ, ha were ya chụrụ nwaanyị, ha were ya mezie ụmụnne ha na ụmụ ha. Ndị mmadụ a na-ata ahụhụ. Ọrụ ekwesịrị inye ndị dị qualified agaghị enye ha, were ya nye ndị ọyị ha nwaanyị. Ọ ya mere ya ji nọrọ ebe a nọ taa and asị equal against them. If you can speak against them, why not speak against those who are killing our people? Why not speak against those who butere agha? Onye isi na-adịghị mma, onye na-aṅụjughị mmiri ara afọ ga-eburu agha bubata n'ala nna ya. Enweghị onye na-eme otu ahụ. Enweghị onye Igbo ṅụjuru mmiri ara afọ ga-eme otu ahụ. Enweghị onye Igbo ṅụjuru mmiri ara afọ nna ya mụrụ ya na-asị akwa nna gị mụrụ gị ga-agbachi nkịtị a na-emebi isi obodo ya. That is not proper. So ka akpa eziokwu, akpa okwu ahụ, ndị ESN, ndị IPOB bụ ndị butere ọgba aghara anyị nwere n'ala Igbo taa. Ọ bụrụ na ndị si esi abatala hijack ya ihe ha mega, the blame is still on them. Maka na ọ bụrụ na ha apụta si gbuo ndị mmadụ, si gbuo ndị polisi, si gbuo ndị amị, egbuo ndị amị, gbaa polisi vehicle ọkụ, gbaa polisi station ọkụ, ha na-amalacha elu. Ndị agha n'osisi esi bata, ma ọ bụrụ na e nwere ndị dị otu ahụ, agaghị enwe opportunity mee ihe ha na-eme ugbu a. Ha sị na ndị na-achụ ehi ka ha na-achụ, ndị na-achụ ehi na-emebi isi ala ka ha na-achụ. Mana ka anyị gwa onwe anyị eziokwu, akpụkpọgide okwu a ihe a na-emebi isi. Before ESN abịa, we had less troubles with the what do you call them, the military herdsmen that we have them today. Yesterday, asị ndị ọchụ ehi kidnapụrụ mmadụ na Ọkigwe n'Uturu. Anyị ahụbeghị ihe ahụ mbụ, emebeghị mbụ tupu ESN apụta. Ndị na-kidnap, we used to have an osisi kankwụ n'ala Igbo na Abia steeti. Na-kidnap ụmụaka. Mana chelụkwa ihe nke a mere n'Uturu nya abụrụkwa mbụ
o mere na oturu onwekwe anụgwukwe mbụ That's na about ụdị ha a few emego. months ago. Tupu ESN apụta anụbeghị na ndị na-achụ nama. Ị na-atụ ndị ESN n'aka ha dị na nke ahụ. Ha nwa butere ha nwa kpatara nkụ ahụhụ n'ala Igbo. Ya m na-ekwukịta mana ha na-ekwusi ike na ihe nwa bịara bụ nchekwa ala Igbo. Olee otu ha si echekwa ala Igbo? Ha pụtara ala Igbo aghasasịa. Ndị Igbo enwere Amoteku n'ala Yoruba. Ndị Yoruba gọvanọs jikọtara aka ọnụ mepee Amoteku. Ya nwee instrument of law, Houses of Assembly apasa ya si na ihe anụnwa bụ Regional Security Network anyị. Ndị Igbo gọvanọs anyị abịa n'Enugu si oke wite ọhaneze si na a ga-eme Ebube Agụ. Oshi na ndị ama ndị na-eyi ihe mmadụ egwu. A sị na onye ọbụla na-agbara Ebube Agụ egbuo ya. Sometime n'ọzọ obodo ha gbagburu the vigilante head. Were na-eyi ndị mmadụ egwu si na ha chọrọ ka ọ bụrụ ọchịchị ha bụ ihe a ga-eme. Mana chelu Maazị Jones, chelu ịma okwu a ọ na-adị mma ndị ikwu ya na-eji aka ebe ekwu ya. Ndị IPOB apụtara kwuo na onwe ihe jikọ ha na ndị a na-akpọ unknown gọọmenti. Mana nke bụkwa n'eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ uwe ojii kpọpụtagwo gosi anyị si na ha bụ ndị unknown gọọmenti na-akọwa na ha bụbu ndị IPOB. Mana dịka otu IPOB na-asị na ọ bụ ha nwabụ na ha ma ha maka ndị bụ unknown gọọmenti. Ọ dị mma ịpụtazi asị na ọha nwa na ha ma maka atụmatụ unknown gọọmenti nwa na-ekwu okwu ya. Ekwesịrị mmadụ na-atụ asị ya atụ asị too intelligent. Enwere asị ga-atụrụ m mkpere ya ọ gosi na amaghị m ihe. Unknown gọọmenti is self-descriptive, amaghị ndị ha bụ. Ya mere eji si na ọ bụrụ na anyị chọrọ inwe Regional Security Network, anyị nwee Ebube Agụ eyi ha uniform. Enwere ahụhụ ama na ndị agba Ebube Agụ na ha yi uniform. Mana onye ọbụla na-eyighị uniform bụ egbe bụ an unknown gunman. Mana Ebube Agụ a ọ dị m ka ọsọsọ Ebonyi steeti bụ ndị wepụtara atụmatụ Ebube Agụ anwa. Mba, Ebube Agụ bụ a South East. Ana m ekwu ebe ha na-alụ ọrụ ebe a na-afụ ha n'ihe. Ọsọsọ Ebonyi steeti bụ ebe m gasa na-afụ ha n'ihe. Yeah, well, that's unfortunate. It's unfortunate the other governors haven't. It's supposed to be a regional thing. And that's one of the ways of building unity, building the necessary cohesion needed in the Southeast. That goes to only Ebonyi State with the Imo State. Only Imo State with the Ebonyi State. I'm not having one neck. But the governors and the other are running away from that responsibility. Then there are also unknown government. Any governor now to protect his people should be indicted. It's an accomplice to what is happening in Igbo land today. So here I am form on ESN, Eastern Security Network. You will form Eastern Security Network. It is only the business of government to set up a security outfit. I go and let us tell ourselves the truth. Anyway, Mazima Bolingo. Teknụzụ gị na-aya sa ya anyị na-eme ọ na-apụ n'abata mana biko eweniwe ohere anyị nwere ebu ụzọ ibu anyị na-achọ ka anyị chịkọta okwu anyị maka na okwu anyị achọghị maka anyị ji otu awa olukwuo ya. Maazị Jones, aghọtago m anụtụgo m ihe ị na-ekwu mana ajụjụ m jụrụ gị ajụgo m ajụjụ ndị ọzọ achọrọ m ejikọ ọzọ na nkenke. Ugbu a ọtụtụ ndị mmadụ na-ekwu na ihe melu atụmatụ a ji na-enye atụmatụ ESN jibata bụ maka na ndị na-achị ọwụwa anyanwụ emeghị ihe ha kwesịrị ime mgbe ha kwesịrị ime ya. Ya bụ mbụ. Abụọ wolubuo na ma ruo ugbu a ha na-agwa na-eme ihe anwa ha kwesịrị ime ọkachasị ime ka ndị mmadụ nọ n'ọwụwa anyanwụ mata na ha pụta
dịka ụbọchị Mọnde asị ka apụtana onye anaghị atụ ụjọ pụta ọma na ọ ga-enweta nchekwa na agaghị awakpo ya maka kemgbe ihe a na-eme a na-awakpo ndị mmadụ nweghị Mọnde ọbụla na-aga anaghị awakpo ndị mmadụ site na mbụ ihe a bido awakpo mmadụ na Mọnde awakpo mmadụ na Tuesday awakpo mmadụ na Thursday awakpo mmadụ na Sunday ọtago kedu ihe ga-enye onye nọ n'ọwụwa anyanwụ bụ onye sị na ya nabata ha tigbuo zọgbuo obu ịpụta ma ya bụ na nchekwa ya bụ ihe ọ ga-achịtanwu n'aka si enwe m nchekwa na nke maka achọrọ m ịga nke Maazị Bolingo anyị nekwa anya ihe ndị mmadụ na-ajụ dịka m si wee kwu na mbụ one of the biggest problems anyị nwere na Southeast, especially among the political class, abụghị na ha achọghị ime bete ha amaghị ihe ha kwesịrị ime. Ọ na ha amaghị ka ọ na ha achọghị? Maka ma ruo ugbu a ndị mmadụ na-edere maka ya sị na-ekwu kwesịrị ime. And they are also selfish. The political class is very, very selfish. Because all of them have which have political talks. Who are loyal to them. Ndị nke nọ n'opposition, ndị nke na-anọsi n'ọchịchị ugbu a, gbachiri nkịtị, those political talks who are loyal to them are involved in what is happening. Agaghị akpọ ha sị ha ụmụ nna unu emebila ala Igbo. Ndị na-anọ m n'ọchịchị taa enwekwa m ike ịbata n'ọchịchị echi. Because they are very horrible human beings. I'm sorry to use that word. Some of them are very horrible. Mana gịnị ha na-alụkọ na Maazị Jose n'ime anyị atọ n'ebe a gwa ọgbọ gịnị ha lụkọgolo ọfụma. Mụ na ha na-arụkọ, mụ na ha ka na-arụkọkwa ruo taa. Na nna gị enwere ndị nọ n'ụwa taa nna ha abụghị ezigbo mmadụ, ha agaghị apụtasị na nna ha abụghị ezigbo mmadụ. But ụdị mmadụ nna m ga-abụghị ezigbo mmadụ, ama apụtasị nna m abụghị ezigbo mmadụ. Enwere ka agaghị m akpa aha ya. We will be living in denial if we run away from the fact that some of our political leaders are imbeciles. I'm sorry to use that word. They are very selfish, they are very wicked. Ha na-ezu ego ha na-enweghị ihe ha ji ya eme. Mgbe ị ga-ama data na ha ama ihe ha na-eme bụ otu Anambra election ga-abịa kịta. Unknown government agaghị akwụsịkwa Anambra election because that is their business. The business of the political class is at stake. Ha ga-achịpụta ha ga-ama otu ha si ga-agwa ha ngwa jiri nwayọọ. That their political talks. They won't participate. And by the time they don't participate in this violence, you will find out that the Anambra election will go on. After all, I'm whether this unknown government or ESN or IPOB or sit-at-home or protest, they made APC Congress, made the World Congress, made local government Congress, a Anambra governorship election, direct primaries, okay, go signal that the politicians know what is happening. In a boat to ebubo ga chọkụ n'ọnụ maka ebubo anyị na-egwe na-agwa enyemaka ebe ha ndị ọchịchị ndị na-achị anyị ma ihe na-emenụ ha chọọ ịkwụsị ya taa ha wepụta onwe ha ọ dị ka mgbe Obianọ pụtara gagharịa na Anambra. That's o showtụrụ some sense of responsibility, but o neediri ime more. Ndị anọ ama ha if ime engage the communities very very well, a ga-agwa gị because ndị anaghị esi n'eluigwe daa wee mee ihe ha na-eme. Ala Igbo adịghị ka ugwu Awụsa ọhịa juru everywhere, enwere desert. Ị gaghị agbanwe 20 kilometers without ịhụ ụlọ. Ị ga-agba 5. Ị ga-agba kilomita 5 ghara ịhụ ụlọ. Ndị mmadụ ma ebe ndị a si apụta. Ọ bụrụ na ị chọghị igbu ha ma ọ bụ ị chọghị ime ha arrest, ị chọghị harass ha, ka ijiri nwayọọ, you approach them. Some of them were agony, some of them were frustration. Enwere ndị mụ na ha pụtara school ebe 18 years ago agụcha university na-enwebeghị ọrụ ha na-arụ taa. Such a person, isi ya buru ekpe gbaa mmadụ, ọ ga-asị ele ihe ọ dị ndụ eme. Look out for those people. We have a lot of money in this country, in the Southeast, but the worst part of it, we have how we are wayo.
Anụgo m ihe ikwu, m ga-achabi gị okwu n'ọnụ. Ihe mebụ na ọtụtụ ebubo ibolo ebe a, ibolo ndị nọ n'ọchịchị, mana enwe iji ịbụ onye nta akụkọ, so ịma otu ndị nta akụkọ si eme ya, ịkpọ gị mmadụ aha, maka na-akpọ mmadụ aha ebe a ka nsogbu na-adị. Mana Maazị Jones bụ onye nta akụkọ, ya mere o ji mee ya otu anwa, o ji aghụghọ mee nke ya, maka ọma ya kpọọ mmadụ afa achabie ime ya okwu n'ọnụ, onye mere o ji ịkpọ mmadụ afa. Anyị ga-aga n'ihu. Maazị Emma Bolingo, ugbu a anyị ka nọkwa na ọwụwa anyanwụ. Ọ dịkwa m ka ohere adịrọ n'ime m na-achọ n'ime otu nkeji maọbụ nkeji abụọ, achọrọ m ka ịchịkọta okwu gị ma enwee ndụmọdụ ị ga-enye, ma chịkọta okwu gị n'otu isi fụ ihe a na-eme n'ọwụwa anyanwụ, ọkachasị metụta ogbugbu mmadụ. Maka mụnwa ọ nke ogbu mmadụ anwa na nke imebi akụ na ụba bụ ebe o si emetụta mmata. O nwere otu ị ga-esi wee kọwalụ m na ịpụta na-egbu ndị mmadụ, ndị onwe ihe ha mere, dịka anyị na-ekwu maka Ọnịcha ụnyaahụ, onye na-agba keke na-agala onwe ya egburu ya, onye agbata obi ebe ihe ha mere egburu ya, onye uwe ojii egburu onye uwe ojii, mmadụ atọ. O nweghị ị ga-apụta isi m na ndị a na o nwere ihe ha mere eji nye gị ikike iwolu ndụ ha. Nke mere na Enugu steeti ụbọchị Satọde bụkwa ndị na-agala onwe ha, ndị nọ World Congress nke PDP dịka FCG ozugbo a na-eme World Congress, ka eji ewakpo olu ike ndị mmadụ ihe, mee ndị mmadụ ihe ekwesịghị ime mmadụ. Onye anwa na-emeresikwa na ya na-achọ nnwere onwe. Ị na-achọ nnwere onwe gị ebe ị na-ekwu na mmadụ enweghị ikike ikwu uche ya, mmadụ enweghị ikike inwekwu nnwere onwe nke ya. Ị na-achọ ka enye gị nnwere onwe, ya napụkwa nnwere onwe na aka onye ọzọ. Ebe a ka o si eweta m, agbanyeghị na mbụ onye nta akụkọ. Mana Maazị Emma Bolingo, achọrọ m ịjụ gị ajụjụ anwa, kedu ebe iche anyị na-aga nakwa ebe anyị ga-esi were na-achite azụ, dịkwa na Igbo abụrụkwanụ ndị eji ịkwafu ọbara mmadụ mara? Ndo nwanne m nwoke, ọ ga-adịrị gị mma. Biko Igbo ndị ọma na-ege ntị, ife m na-ekwu n'ife niile a bụ onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ onye Igbo, aka gị dị n'ihe a na-eme. Onye ọbụla bụ onye Igbo fụrụ Igbo n'anya, na-eme chọrọ ka Igbo dị mma, sepụ aka ya na igbu mmadụ, sepụ aka ya na ụmụ ihe a na-eme n'ala Igbo. Ọ dịghị mma, ọ jọgburu onwe ya. Ma ị na-achị ọchịchị ma ị nọ ma ebe onye ụka, ma ebu nwoke, ma ebu nwaanyị, onye ọbụla bụ onye Igbo kwesịrị ikwu na ife a adịrọ mma. Ma ndị na-eme ihe eme, bikonu wetuenu. Ọ bụghị onye a ka a ga-esi nweta onwe anyị. Onye anyị ga-esi nweta onwe anyị abụghị gbuo onwe anyị. Bikonu, e nwere ụzọ ọzọ a ga-esi wee mee. Si chanel odisi strength ike a unu ji ma ọnụmadụ unu n'obi, si chanel ya ebe ọzọ na-abụghị igbu onwe anyị. Ọ bụghị ka egbuo onwe anyị ka anyị ga-eji wee nweta onwe anyị. Unu gbusichaa onwe anyị, kedu onye unu onye ya nọkwanụ? Ọ dịghọ mma. No, m ga-achabi gị okwu maka na teknụzụ na-agwa m na oluzi otu nkeji ka emechaa. Mana tupu anyị emechaa, maka ọnụ na BBC News Igbo, anyị na Maazị Bolingo na FCC Jones ọnwa asọ anya bụ ndị nọ ebe a taa na-ekwukwu maka ihe na-eme n'ọwụwa anyanwụ. Afa m bụ Chiagozie ụlọ na BBC News Igbo. Anyị kere unu maka isonye anyị. Ma tupu anyị emechie, o nwere onye anyị emechiela.